Igbo sigi buro ekuku azuwala ewo iya di tite na meni mekuku werani ilere wana gine na sedi yo ekuku werigine ekuku werazumana kime ina mubaya iyi metara le ige ji sigi buro In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Chineke apalila mokuo because ngoku wuro onwe ya no o mewuro onwe ya no nga asema no mara ya mara aduokwa no ofere ya fishi ohia Chineke ayemege ebe aduola mojo ima ya owere anyi lenu no onye na bia ya gboju shop echi he na shop agwu ego ahụ Ima yo weranyo onye nwenye na shop ya gba jeep anru ya elu ibere shop ya ahia 10,000 anohu ya but ogbaga moto 4 million arugu ya elu 20 million Chineke me ya shigbakwa o lenu nwanyi ahụ lekwanu nwoke ahụ only gahima ahia by 12 o'clock in the midnight omega nene otoge washing the progress line and the unity line Manani yarema my brother here mma ndị owere anyị ihe mmụga nna ọhụ ga hụ ya n'obu space Chineke ekwekwala ha ọjọọ uchimo Kedinye mmadụ ibe gị mere n'elu ụwa iwere liere ya ọgwụ na shedi ya Kedinye mmadụ ibe gị mere gị n'elu ụwa iwere liere ya ọgwụ na shedi ya ọnwụ ịtụwa n'ụtụ ịkpọrọ ndị egwu gaberi alụ iru obere a irie rice o ịṅụ ọnụ mmanya ịgbawa n'egwu itiwe okokoko nwanne malala Akwiberi okokoko iwe onye nji ije apanji Angabe metola anyị before ya na Megonicha emega Lagos lekwanu so na n'ime ahịa Ogwumabiri Owerri anyị lenu nwoke ahụ rego ọkịrịka ọwụ naanị ya reburu ọkịrịka mbụ onye na-rego ọkịrịka ahịa ya na-azụ ka ibe ya zụga lekwanu onye rega provision o anani ya na nwe the same line onye ukwu bịa ke ya onye nda bịa ke ya ọ naanị gị rega ahịa ihe mmụga nna ọhụ ga hụ ya Chineke ekwekwala ha ọjọọ
onye bata ya nwụọ echi, onye ka nwụrụ 30 years, onye ka nwụọ 32 years, onye ka nwụọ 35 years. Ndị Ahia akụla na-ekpe 30 years, onye ruo 100 years nwụ Chineke ọ ga ya nkụgbu ya wụ onye sesara ọgwụ. Ndewu nwa mụọ nwa anwụ, ndewu nwa lụọ nwaanyị nwa anwụ, ya wụ ihe mega ime ahịa Owerri anyị. Onye bụ ime ọhịa gbuo ya fụ ụzọ si onye gbuga. My brother, here mma Chineke amarana si ekwuola m ya, onye sama ekwugbuola onwe m na Jizọs igegbuola onwe gị, because o jari mma ma na-arị mma. Onye ọwụla n'ime ahịa Owerri charịrịnụ Chineke akụọ ya ka ntị na-echarịkwala onye gbama onye gbama. Esi Chineke ji red card ya na yellow card ya bịa, egbuo whistle, the last whistle pii ọsọ agba eluigwe. Anya na mara ndị je ebe nwoji. Itele chite ebe gala ma bụrụ na ịnwụọ nwanne m. Itele chite ebe gala ma bụrụ na ịnwụọ nwanne. Akụ niile gbara n'elu ụwa igebu ya la ana m ajụ gị. Ụlọ elu gị, ụlọ ala gị, moto gị niile, ihe niile nwe igebu ya la, igebu ya la ana m ajụ gị. Nwanne m akaka ịgba bịa n'elu ụwa, akaka ịgbala nwanne. Ewe time ndị ọchanja na ndị weta ahụlima na awela ndị nwe isi chọọchị ọkpa mmanwụ isi ọgwụ apara Baịbụl ebe aparakwala ekete ọgwụ ebe. Ọwụ ndị ọchanja na ndị weka onye ba ma nwanne ya abala, there is no problem. Agbacha ọsọ agụọ maị onye na-ahịa ọchanja ịdị iweka ndị na-azụ nwanne ga-azụ ka obiọma na-emego ga-agbọcha tinye n'oche dugide ya kisi nwanne gị hụbema ma gị chema. Etie praise the Lord, all them book etie hallelujah. Etie otito jiri Jesu, nwa etie na ndụ ebebe. Ebutuo ihe gbasara Chineke metuo, nwa para isi. Iru esi na ụyọ nwo, mpa nwa nwụna, mma nwụna, senior brother, onye niile amụcha na ya afọ naanị nwo. Hey! Gboo kotulu osi, ya laa. Call a spade, wetuo n'aka ahịa ọjụọ. Abịa ejegwa ọgwụ ahịa. Agị nwe shop ka ịnụ na line A, agị nwe ka ịnụ na line B, agị nwe ka ịnụ na line C. Ọwụ naanị gị biri ọchanja market. Ọwụ naanị gị nọ n'iwe ka. Emere iwe ka maka gị. Aha nna gị ọwụ nene. Ya wụ onye gboo ya elima. Onye n'ime ọhịa ya gọcha ya fụ ụzọ ya so onye mega. Chineke na-ahụ na go ala ọchanja lemago, ala iwe ka lemage. Onye gboga ka ọ gboga gbamo ndị nụ na-arị aba anụ socha yo, ndị nụ na alaba so yo. Onye gbama onye gbama because ahịa bega aka onye bega aka onye. Ndị alaba nnụhụ n'isi isi ọgwụ, ndị iwe ka esoma, ndị ọchanja abịama, ndị arị aba anụ na botulu ọgwụ o. Ndị Owerri anya nwụrụkwanụ. Onye mega ka o mega ya mesimiko. Etiela praise the Lord, kwuru onye mbụ ga-eti hallelujah. Etiela otito dịrị Jesu, adịghị onye mbụ ga-eti na ndụ ebebe. There is no problem. Ma Chineke ebria anyị amara ihe gị ime. Holy nsọ a Chineke etila m ọnụ, ekwuola m ya ekwuo, onye sọrọ ya mma. Go and die my friend. Hallelujah.
ekukwu Owerri, ekukwu Owerri, ekukwu Owerri azụmana. Nsọwanu o, there is no problem. Ọkwa otu ego, anyị fụrụ ụwa hụ ego, anyị ga-anwụkwa ego ka na ọkwa na-eri ya. No leave, no transfer. Ọkwa otu ego esere isi ndị nwụrụ anwụ. Ihubele ego ebiri na Nigeria wishi ndere ndụ. Adetmen nweta ego anyị risga. Ga-akpa ya. Akpa ego ndị nwụrụ anwụ chọkwa enwu ngwanụ eketebe anaghị mmiri. Abata anwụ echi. My brother ji ya eje ole. Ịpak ya jeep. Ruo ya elu. Gaa rụọ hostel. Gaa rụọ downstairs. Ọwụ nwụọ n'elu a ga-eli gị n'elu. My brother all the same 6 feet o. Cheki akpaso onye rụrụ 4 deki na onye rụrụ 4 rooms na the same thing o, all 4. There is no problem. Onye mema ihe omego jeli ọgwụ na progress line, lie ya na unity line, lie ya na Jesus line, ma naanị gị ree ahịa ọkwa ime ahịa Owerri anyị ala Owerri lemo akwa nna hụ na ihe megan because a na-ahụ m ekwula nnu na ahụkwa na-ege na onye mara na ka eri mma ya ma ekwe ya maka ihe meziri emezi eji akwa ya nwa mma. Ahịa ekukwu Owerri azụmana. Ahịa school road a na-azụ. Ahịa eke ọnụ nwa na-azụ. Ahịa relief sugakpa azụgo. Ma ndị nụkwa na shop nọ n'ime taa. Ma ndị nọ Wedra ma ndị nọ Douglas. Onye gboma. Onye kwụsịrị ịgwọ ọgwụ ikpe makwa ya. Ekukwu Owerri, ekukwu Owerri, ekukwu Owerri azụmana. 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 Ribe ego ọkwa otu point nke elu gị igbu anyị. Ọkwa ya gbagbogo ọgwụ. Ọkwa ụmụ seri koko na ụmụ seri mama ka ekwachogo otu ego. Mgbanụ na ahịa azụmana. Egbuola weso. Onye zụma. Onye rema. Onye na-agwọ ka ọ na-akpọ ya gbọma. Onye jeli Ijabode ya sara ọgwụ ya yọma. Onye je Ghana ya pụrụ ọgwụ ndị Ghana yọma. Kweta anya achọ na Owerri nchi. Chineke amara na ya mkpugo. Enje Moses amara na. Enje Malakai amara na. Onye ọwụla gbakwala maka ibo. Because ihe mmụ ka ịhụ ya. Anya ga-asa. A holy man ahụ shiela m anya. Gbakala my brother. Ka ekele ntị ime ahịa nụkala ihe kwugo ebe a. Ụmụ agbara azụ ga ahịa. Ndị mma na-azụ. Ga-agbakwa ọgwụ o. Abata anwụ echi. Irie 40 million, rie 100 million. Ma tụfuo mkpụrụ obi gị my brother. Ekona m gị. Ọkwa otu ego, money, the root of all evil. Ọkwa this money, remain my brother. Jesara ọgwụ ke gị. Onye gwoka ka ọ gwoga gboma. 12 o'clock in the midnight, my brother. Some people nọ n'ime ahịa Owerri mụrụ na-asa ahụ o. Ndị a na-eli ọgwụ. Ndị a na-anyụ si. Ndị a na-egbu mgbere. Ndị gbugo oke ndị shigakwa na-agbọ. Ọkwa otu ego. Shiari manụ. Onye gwoga ka ọ gwoga gbọma. Ịcharịa. Ikpe mara gị. Otu ego. The root of all evil. Otu ego. Root of all evil. Ego ndị nwụrụ anwụ.
mgbe nta anya chọọ na Owerri nchi Chineke pịa gị red card 6 feet ahụ na gị anya holy nsọ Ayazuma Owerri, Ayazuma Owerri, Ayazuma Owerri, Ayazuma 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 Ayazuma Owerri, Ayazuma Owerri, Ayazuma Owerri, Ayazuma